Ịgbaso nzọụkwụ ọchịchị na ugbu a n'ime steeti a na ibenata oge enweghị ọrụ n'etiti ndị ntorobịa site n'anya bụ otu onye ntorobịa ịmụ aka ọrụ abụọ ka onyeisi oche kansụl ime obodo Anọcha Honorable Rome Ibekwe ji kwalite ọnọdụ ndị ntorobịa mmadụ 5,000 site n'ibunye ha akụrụngwa bụ nke a ga-eji wee malite aka ọrụ ma bụrụkwazị n'ọzụzụ nke e nyere ha ma bụrụ nke gụnyere ime akpụkpọ ụkwụ, ime ihe ji wee na-atagharị ọnụ, ịkwa akwa, ime isi yanakwazi itinye ya bụ mgbo ọkụ bụ nke si na ji ike dị n'anyanwụ wee na-akpa ike ma bụrụkwazị nke emere n'imerime ihe ndị ọzọ. Ya bụ ihe mmemme bụ nke emere n'isi ọdụ kansụl ime obodo Anọcha bụ Nneni. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị bụ onye ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. N'okwu ya na oge mmemme ahụ, onye bụ onyeisi oche nke okpuru ọchịchị Anọcha bụ Maazị Rome Ibekwe kọwara na onyinye nkwado ahụ bụ ibenata ihe ndị ntorobịa na-enweghị aka ọrụ bụkwara ihe ga-eweta ọgbanwe n'okpuru ọchịchị ahụ ma kenekwe aka na-achị Anambra steeti dịka ha si egosi ụzọ. Kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ahamba kenere onyeisi oche okpuru ọchịchị Anọcha dịka mbọ ọ na-agba ịkwado ihe Anambra steeti gọọmenti na-emepụta n'ihe gbasara ndị ntorobịa, nke ha na-agbasi mbọ ike na enwere ihe dị iche na ndị ntorobịa Anambra steeti na mba Afrịka niile site na ihe a na-emepụta maka ya. Odoziakụ Aisha Mmadụ Agwụ bụ onye ọnụ na-elu n'okwu na ihe gbasara ọya sickle cell kenekwere gọọmenti Anambra steeti yanakwa chairman kansụl okpuru ọchịchị Anọcha dịka o si nye ndị otu ahụ nkwado dịka ha si wee soro wee mee ihe mmụta yanakwa nkwado a na-enye ndị so wee lite elele na oge mmemme ahụ, ndị gụnyere Maazị Ugochukwu Ezemọka, onye enyere onyinye dịka onye na-etinye ọkụ sola na ihe niile gbasara sola, yanakwa nwaada Ifunanya Ezenabọ, onye enyere nkwado dịka onye na-alụ akpụkwụ, bụ ndị kwuru na ha gara ọzụzụ ruo ọnwa 6 yanakwa ọnwa 8 ma kenekwe onyeisi oche kansụl ahụ site na nkwado ya site na okpuru ọchịchị Anọcha nke isi ụlọ ya dị na Nneni. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.